ihe anyị na-ekwu maka ya bụ na anyị ji bịa n'ụbọchị tata bụ ọgbụgba ndụ keeping family covenant. Anyị kwuru na ọ bara nnukwute uru ka mmarụ atụ mgbe gburugburu mgbe enuru n'ọsa ndị nna nna anyị ha kwụbara aka ha ọtọ. Ana m agwa gị ya gbasara hundreds of years ago. They lived good life. Oge ebido nweme nsogbu na foundations of many families bụ from 18th and 19th century. Oge anwa ka enwewere ọgwụ ya izi anya ukwu pụtabara ihe nke pụrụ iche. Ọtụtụ famili n'uto oke ọchụchọ dị n'ezinụlọ dị iche iche. Ọtụtụ ndị nna nna ụfọdụ bido tibe aka n'ihe ọjọọ. Originally na mbụ dịka ọ dị n'okike ụwa, the world foundation was led based on good principle. Etu Chukwu Okike si eke mmadụ ka mmadụ wee biri n'udo. Mana maka ihi na-enyere mmadụ freedom, egwewezie over cultivation of the intellect, anya ukwu na ekwuru wee dị tọọ dịbụrụ etu a na mbụ na okike ụwa. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na ya family foundation is still good. Kama ọ bụrụ na o nwere nna gị ma ọ bụ nna mụtara nna gị ma ọ bụ nna mụtara nna mụtara nna gị gahiere ụzọ, ihe ị kwesịrị ime, that does not mean na ya family foundation adịgo bad. Mana ihe butere o ji wee bad si wee chi na bad wee banye na worse bụ maka na a na-ekwu na ọkụkọ maịrị ụkwụ na maịrị ọnụ na nsị, o were ọkpụ ya na-abụ nwunye. Ihe kpatara o ji wee ka njọ ọbụla na a na-ekwu na nna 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 gị ha na nna gị ha na nna mụtara nna gị ha bụ ụfọdụ n'ime ha biri ndụ dị njọ site n'anya ukwu na ekworo. Ma agụsịrị gị kama gị nwa na onwe gị bụ nwa nwa ha ga-ebido bibe ndụ dị mma, you continue ajọ omume anwa nna nna gị mere ma ọ bụ nna gị mere. A na-achọ ka amara ka a ga-esi wee kpochapụ ya bụ alụ, mezie ihe mebiri emebi ka ọ dị mma. Nke i mere wee ka aka njọ. Ịghọtara ya? Ihe wụ the problem. The problem abụrụ na na-enwere ka nna mụtara nna gị ma ọ bụ nna gị si wee jehie ụzọ wee bute ntaramahụhụ na famili. Nke kasị nke bụ na nke gị nwa na onwe gị na-emezi gị taa kasị njọ. A na-ekwu na nne gị mere mpụ, mana ihe gị nwa na-emezi wu mpụọlọji. Na agbụrụ a ka nwanne na-edina nwanne ya, na agbụrụ a ka cousin na-edina nephew, nephew na-edina cousin aunt. Ịghọtara ya? Ọ na agbụrụ a na agbụrụ a ka a na-eme mpụ dị iche iche. Nwanne na-ejekwu nwanne, ofu nna ofu nna. Na agbụrụ a ka nne ma ọ bụ nna na-eme mpụ wee nye ụmụ ha. Na agbụrụ a ka mmadụ na-ejekwu nwanne die, nwunye nwanne die dị ndụ na-ejekwu ya. Na agbụrụ a ka nna na-ejekwu nwunye nwa ya. Ihe agbụrụ a bụ alụ. Ihe ndị ọ bụrụ na ajọ ọjụba ihe ọjọọ na-eme na agbụrụ a, ndị gboo bụ sent. Maka na ndị gboo na-abụ emechaa mpụ agba ọsọ ọchụ, mana ndị agbụrụ a na-eme mpụ, na-emekwasa mpụ n'elu mpụ without any form of regret. So mgbe ị na-ekwu na family foundation gị dị bad, I can tell you na gịnwa na onwe gị nke ị na-eme ka njọ. And all because of na nke ị na-eme ka njọ ka o ji wee trigger that one anwa iwe dịbụ adị, iwe trigger ya. Maka na gị na nna gị ahụ mere ihe ọjọọ bụ ede na nwa ya ma ofu akwa, e wee weruzie ajọ omume nke ndị bụ nna ha wee na-erota gị nwa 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 nwa.
maka na gị na nna gị ahụ ma ọ bụ nna gị ahụ mere mpụ na gị na ya wofu n'ime obi. I can tell you ma ọ bụrụ na nna gị ma ọ bụ nna mụtarụ nna gị ma ọ bụ na nna mụtarụ nna gị biri ndụ adịrọ mma, if you call a spade na agbụrụ nke a iwe kwuo na ihe onye na-etu a mere na ọ bụrụ na o mere ya ma ọ bụ na edishọn na o mere ya na o mere ihe dị mma ya afọ na sọpọtụ ya, ọnwụ ka esi mewo nwaanyị bịara ije dị kwuo na imewu nwaanyị bịara ije dị njọ, ọnwụ ka esi mewo nwa ọkpụ kwuo na imewu nwa ọkpụ dị njọ, and live an upright life. I can tell you na ya bụ ife anwa ndị nna nna gị ha metara ama emetụ gị nwa, mana ịbatara o ji emetụ gị bụ na gị na nna gị ma ọ bụ nna nna gị ma ọ bụ nna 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 gị anwa biri ụdị ndụ anwa bụ ene na nwa ma ofu ụdị akwa ife o melụ ka gị nwa na-eme mfat nke gị ka njọ. Ghọtara ya? Ihe nchọrọ eji wacha ịkọwa ihe abụ ka ị wee ghọta ya ọfụma bifo anyị gabazie n'ihu na nkụzi anyị ji wee bịa. Nkụzi anyị ji wee bịa bụ family history nwere ntọala, ezigbo ntọala atọrọ na ya bụ nke bụ isiokwu bụ na ndị nna nna anyị ha mgbe gburugburu mgbe ezi dị n'okwu ụkwa nwere ezigbo obi. Mgbe ha na-ewube okwu anangwu, mgbe ha na-ewube obi, mgbe ha na-adọ anangwu, obi ha dị ọcha. Ihe a na-agọ n'ọchị mgbe ha ji ọchị bụ na ọ ga-adịrị ezinụlọ ya mma, na anangwuru a ama ahụ ha n'ọkụ na ọ ma ajụ ha n'oyi, na ife ọma na-eme na be ndị ọzọ ga-eme n'ezinụlọ ya. Ihe niile ọ gọrọ n'ọfọ ọgwụ ka ọ dị mma ka ọ dị mma, ọ gọrọ nke ọjọọ. Ihe ọ gọrọ n'ọfọ ọgwụ na ọ ga-adịrị ụmụ nwa dị ya na mma, ihe ọ gọrọ n'ọfọ ọgwụ na ọ ga-adịrị ụmụ ọkpụ mma, ihe ọ gọrọ n'ọfọ ọgwụ na ụmụ ya ndị okwute azụ ya ndị ga-abịa na ọgbụ na obicha ndụ na ọ ga-adịrị ha mma. Ihe ọ gọrọ n'ọfọ ọgwụ na ihe ọma na-eme na be ndị ọzọ ga-eme na bie. So ọfọ niile ọ gọrọ maka ọdịmma nke ezinụlọ. So mana ihe butere nsogbu bụ na ndị mmadụ ụmụazị amụtaziri amụta abịaziri sizie na ya bụ ezi foundation anwa nna ha ma ọ bụ nna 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 ha lelụ gbasara the family, ezi ebumnobi anwa wee were je tụfuo wee mee ọtọdọ wee si na ya bụ grace wee si n'ogige nke aṅụrị a wee daa. So don't blame anybody, blame yourself for whatever predicament that you are passing through in your lineage. Onwe family ihe eje na be ha na-enwe ọnwụ ike, nwe family ihe eje na be ha dị atọ atọ, family ihe eje na be ha ịfụ na ihe na-eme. Enwere ike anọghị na asị na onye na-etu a nwụrụ na accident, onye na-etu a nwụrụ na accident nke nwa, na onye nke a ọdụkwa ụdị ọnwụ ịfụ ụdị ọnwụ ha na-anwụ. Ha dị anwụ ọnwụ na mmadụ yabara ahụ kata ahụ ya ahụ sere ya ahụ ya chazi ahụ wee nwụrụ. Ha dị ahụ n'ọnwụ ike ịma ọ na something is wrong. Ihe m na-achọ ịkọwara gị bụ ịgba na nkịtị mgbe ị fụrụ na ụdị ihe dị etu a na-eme. No smoke without fire. Na ihe m na-achọ ịkọwara gị bụ na o nwere ọgbụgba ndụ ndị nna gị ha debelụ maka ọdịmma. Ya bụ ọgbụgba ndụ ahụ edebere ya maka ọdịmma, and mgbe ọbụla agbụrụ tolitere wee deviate from ezi ọgbụgba ndụ ahụ ndị nna ha debere, ahụ adị afọ ha ka mmarụ gị atụ. Ndị ma nkụzi mma na nna ala ka ihe ọmụmatụ, ihe nji amarụ gị atụ ichefuo ihe m kwuru atụ mma ka m nwere ụmụ Israel dị na Bible, maka na ama na 80% of my audience go Bible in one way or the other. Ụmụ Israel ka mkpagbu dịrị ha wee yewa Chukwu okike, si Chukwu okike na ha chọrọ ka ha bụrụ ya nwa ka ọ na-echekwaba ha n'aka ndị ilo gbara ha okirikiri. Chukwu okike wee si n'udo dị wee si ya na ọ bụrụ na ụnụ chọrọ ka m bụrụ ụnụ na-echekwaba ụnụ na-agbara ụnụ ọgụ, wee nye ha gwa ha nsọ ụnụ gara asọ sị ha na ọ bụrụ na ụnụ chọrọ ime nke a na ụnụ ga-edebekwa ya bụ iwu ahụ ha nyere mmadụ bụ iwu ọgbụgba ndụ anwa wụ the 10 commandment. Ha kwenyeroro m, ha na-edebie. Chukwu oke wee sị ha na a ga-enwesị mbụ gosi na mụ na ụnụ gbalụ ndụ. Ha wee jee wota igbe ọgbụgba ndụ, Ark of Covenant. Gịnị dị n'ime Ark of Covenant a? The 10 commandments, iwu a
na ọ bụrụ na unu debe iwu a na-egosi ịfụnanya wee nye mmụọ bụ Chineke, gosikwazi ịfụnanya wee nye ime onwe unu, onye eduna nwunye ibia biwe na ndụ dị mma na ebe niile ga-adọrọ nụ sala asala ụwa ga-atọrọ unu ute akwe. Gosi unu igbe ọgbụgba ndụ a dị nsọ, gosi unu igbe ọgbụgba ndụ a dị nsọ. Mgbe ndị ọ bụ ọrụ ha, ndị ahọpụtara, ndị ọ bụ ọrụ ha ibu that sacred covenant na-ebie onwe nwa mbọsị ọ dị ka asị na ọ chọrọ ka ọ daa. Onye a na-agba Uzia with his unworthy hands wee jee n'ụdị with noble intention ka o jee tinye aka na igbe ọgbụgba ndụ anwa ka ọ ghara ịda, despite the fact na ọ bụ noble intention mana maka ihi na akwadoro ya ka ọ bụrụ ndị edoro nsọ n'ibuja igbe ọgbụgba ndụ. Baịbụl sị na that Uzia kpọnwụ instantly wee nwụrụ wee zụta ọnwụ ya. Now ihe o gosiri na igbe ọgbụgba ndụ ahụ niile ha na-ejekwa agha dị iche iche tupu oke na-anọnyere ha maka na ha na-edebe ọgbụgba ndụ nke ha na-emeri n'agha. Mana mgbe ha bidozi mewe mpụ mewe ọtọnọ, yes, ụdị mpụ na ọtọnọ a na-eme n'ezinụlọ dị iche iche, onye jide nwanne ya ya gbakarịba ya ịfụrụ ala obi gị na nwanne gị kama ị ga-eme ihe mere n'ikpe na ezi omume ka ime ihe dị mma. Ị chọrọ ka ị zọkọrọ ana niile ụmụnne gị ha ka ife n'elu ha fere anya ukwu ekworo mmadụ ịchọ selfish interest ka ọ dịrị ya mma, nke m dịrị m nke m dịrị m nke onye ọzọ fuo. Ajọ omume a ka unu tinyezie ajọ omume a wee nyebe nsogbu, ndị mmadụ wee na-eme mpụ na ọtọnọ etu ọ dị na be anyị taa ka ọ dị na be ha mgbe ahụ. Mpụ wee karịa, Chukwu oke wee gbakudo ha azụ. Ngọzi ha kwesịrị inweta site n'ọgbụgba ndụ ahụ ha na Chukwu gbara, na ha ga na-edebe ihe niile dị mma na-asọ nsọ ala, ha edeberosia. Mpịawa azụ wee bido. Gịnị bidoro mpịawa azụ? Mpịawa azụ bidoro na-abụrụ ndị nna nna ha, ndị ha na ndị were ọgbụgba ndụ a, ọ bụrụ ha nwa bụ the cause. Dịka etu o si adị na be anyị mgbe famili dị iche iche ga-emebi ọgbụgba ndụ eji ewube ngwu, mpịawa azụ bido ka ebule emụ nwa ndị nna nna ha. Ọ bụrụ eziokwu, ụmụ Israel ebule emụrụ ndị nna nna ha, they are still celebrating their ancestors, na-apụrụ onwe ha na ha bụ ụmụ Abraham, na-akpọkụ Chineke nke ndị nna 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 ha, na-akpọkụ Chineke nke Shedrak, Mishak and Abednego. Gị nwa na-ege m ntị, when was the last time ị kpọkụrụ chi nke nna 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 gị? When was the last time ị kpọkụrụ chi? Kedu mgbe bụ the last time ị kpọkụrụ chi nke nna nna gị ha? Nna nna gị ha Okonkwo, kemgbe ị kpọkụrụ ya last? Kemgbe ị kpọkụrụ nna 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 gị ha bụ Okafọ, kemgbe ị kpọkụrụ ya last? Nne nne gị ha bụ Okonkwo, Okorie, kedu mgbe ị kpọkụrụ ha last? Kedu mgbe ị kpọkụrụ nwanna nna gị ha bụ nwa anyanwụ, kemgbe ị kpọkụrụ ya? Kemgbe ị kpọkụrụ nna nna gị ha, kemgbe ị kpọkụrụ ha last? Nyewa bụ problem. Mana ndị a na-akpọkụ chi nke ndị nna nna ha. O nwere ọgwanụ mgbe ha sịrị na ọchị nke ndị nna nna ha ma ọ bụ nna nna ha bụ the problem ha na-efesi, kama ha face their problem. Mara na ihe butere nsogbu bụ maka ihe na ha mebiri iwu Chukwu okike. Etu a ka ọ dị ezinụlọ. Ihe na-enye nsogbu na ezinụlọ obodo unu mebiri ọgbụgba ndụ awa nna nna ha melụ nwere n'afa ezinụlọ unu, n'afa children. And ọgbụgba ndụ a bụ ka o wee dịrị gị mma. Ọgbụgba ndụ a bụ na ihe ọma dị iche iche na-eme na be ndị ọzọ ga-eme n'ezinụlọ, na ụnụ ga-adị ogologo ndụ ka nka maka na ndụ bụ isi akụ. Mana unu ji emebi ọgbụgba ndụ ahụ. So ọ bụrụ nna nna ka ị ga-ebule, kama onye ị ga-ebule ma ọ bụ ụnụ nwa na onwe ụnụ nọ ndụ kịta mebiri ya ọgbụgba ndụ. Don't blame your father. Ọ bụrụ na ya fada bụ onye riri eri,
o wee bido tinye aka n'imebi ọgba ndụ gị nwa na onwe gị nọ ndụ si pawa. Ọ bụrụ na ị chọọ irestọọ ya, ọ bụkwa na ị chọọ ịkọntinuo na-ajọ ihe nna gị mere, ya bụ ntaramahụhụ akọntinuo. Ka m were ezinụlọ mmadụ, nna mụtalụ nna m bụ Eze-Ana Ebuo, onye nze. O jiri ọzọ bụrụ dibịa. Mgbe ife ọ nwụrụ, ọ nna m na-esu ya na-ekotara ya akpa dibịa dị na-abụ mgbọrọgwụ dị iche iche. Mana bifo ọ nwụrụ, o were ọfọ wee hanye nna m n'aka. O were ọfọ hanye nna m n'aka, thinking na nna m will continue where he stop. Nna m jebere ụka ọbịa, nna m wee were ọfọ ahụ eje mafuo. Mgbe ọfọ nyebeziri nsogbu n'ihu nna m, mana o nwere ike ịratifai ya before ọ nawachi. Mgbe ọ nawaziri Chukwu, ọfọ wazie m nwa n'afa. Gịnị ka m mere? Nje restọọ ihe anwa. Nje restọọ ihe anwa nna m tụfuru etufu. Nje restọọ ihe anwa nna m. Nje restọọ ihe anwa nna m megide tụfuru etufu. Onye nwa bụ ihe m mere. Nje restọọ ihe anwa nna m tụfuru etufu bụ nyawa ọfọ. Restọọ ya. Ka m restọrọ ya, udo obi dị, Chidimma ezinụlọ wee dị. Gịnị ka m na-ekwu? Mgbe nna m mere ihe dị ahụ wee restọọ ya. Restọọ ya bụ ọfọ anwa, ihe ọma niile eji mara ezinụlọ erestọọ ha ncha. Erestọọ ha ncha niile. Erestọọ ha ncha maka na mmeri ihe m kwesịrị ime. So onye na-achịkọwa bụ na famili gị ewu na unu erestọọrụ ihe unu kwesịrị irestọọ. Na unu erestọọrụ ihe unu kwesịrị irestọọ. Nyanwa bụ the problem. Maka na ndị Igbo na-atụ ilu si na nwata biri unu kere mmụọ. Mgbe nna gị anọrọsi, gị nwere onwe gị ketazie ezinụlọ, bụrụ onye isi ezinụlọ. Nna gị anọrọsi, ị bụrụzie onye isi ezinụlọ. Responsibility dị n'aka gị. Ọgbụgba ndụ anwa nna gị na ụmụ mmụọ gwara gị nwa ka a na-atụ anya n'aka na ị ga-emekwata ya ọfụma. Gị nwa ka a na-atụ anya n'aka na ị ga-emekwata ya ọfụma. Mma achịkọta ya ebe a maka na nkụzi a eme part 2. Mana gị nwa na onwe gị bụ onye isi ezinụlọ, kere ihe imewu. O nwere ihe imewu. Ihe imewuru ọbụla mgbe anwa ịnọka ka marụ gị atụ. Ọ bụrụ na n'ịbụ nwa n'ọgụ nwa bụ onye bụ onye isi biznes nna gị na nna gị nwee conglomerate. Ka m werekwa Dangote wee maa atụ. O wee bichaa nnọọ ndụ ya niile. Gị nwa bụ nwa ya wee bụrụ na ọgụ nwa bụ ka appointed the next chairman. I wee rigota, e wee kọwara gị na nna gị nwere agreement, covenant o nwere with ndị business partners ya, the associates, ndị banks, ndị bụcha shareholders na Dangote group. I wee rigota as chairman, e wee gwa gị na eke esi eme
na-enwe dividends na-enwe share a na-eshi alụ ndị shareholders of the company annually mana gị nwada nwe feel na ị draw interested ịma maka nke a ide share dividends ndị nwere share na ndị banks ya na nna gị nwere ọgbụgba ndụ nwere agreement wee dere gị akwụkwọ wee sị gị na-ekwe etu nna gị si ụgwọ ọ na-akwụ o ji maintain the agreement ya na ha nwere iwee kpee ekwo nkụ si na draw interested na ị chọrọ ịma maka agreement ọbụla nna gị bara sign with ha ọ just a matter of time ha ga-enye gị warning lawyers ga-edere gị akwụkwọ time ọ bụrụ na ị gere ntị ị ga-efesi ya na litigation a ga-ebido gbaa gị akwụkwọ na kọtụ dị iche iche and I can tell you a continue like that way litigation a ga-file against that company ga-epuru that company ga-ada ịghọtara ya that company ga-ada because na ichefuru hapụ ime nkwekọrịta nna gị ha nwere utu ndị nyara ha jikọrọ aka ọrụ wee wube nyanwụ company etu a ka ọ dị n'ezinụlọ gị problem ị na-enwe n'ezinụlọ bụ na ichefuru ụmụ mmụọ maka na ọ na-agba ọya n'ofe o chefuo dibịa gwọrọ ya o nwere ezinụlọ nwere ike a na-enwe nsogbu n'ihe gbasara ọmụ nna gị ha wee nwee mkpọkọrịta ha na ụmụ mmụọ na-eweta ọmụ wee wube akwariọm wee kwa akwari nkwa na-aga na-eme maybe once in a year abịa gbuoro ya otu nnekwu wee kene akwari o wee ọchịchị wee rụzie gị n'aka dịka nna onye nọchitere anya ndị nna gị ha iwee sị na ime eme fọrọ ntutu taa na ime eme instead ite mebie akwari gị wee onye isi zụtara ụdara n'ụkwụ ịlakacha ụdara ya zụtara n'ụkwụ dịkwa zọrọ ọzọ ọgbụgba ndụ ahụ ndị nna gị ha mere ka ị nwere mwelu maka ọdịmma ezinụlọ ọgwụ ma ọ bụ ihe ọbụla ndị nna gị ha mere mgbe gboo bụ maka ọdịmma ezinụlọ onwero nke ha melụ ha gwọrọ ọgwụ ego onwero nke ha mere ka ha wee megide ezinụlọ mana maka ihe na-eriri gị eri i wee je mebie an altar which you cannot create. Ọ bụrụ na ịbata be nna gị wee wube okwu mmụọ ma ọ bụ akwariọm ma ọ bụ okwu ana ma ọ bụ obi ndị ichie you are not interested may as right na-ihe anya jibere onwe gị mana ọ bụrụ na ọ ka mmanya gbugido gị i wee jee n'ebe e dewere okwu ndị ichie je kwatuo obi ma ọ ga-emebie ihe ọ kpụtara na gburugburu nna gị ịgo paracetamol n'isi na-awụ onye ọzọ ịba igo na problem maka na ya bụ ọta ahụ ịkwaturu na obi ahụ ịkwaturu nwere ụmụ mmụọ irestabilize mana ya echefukwala na nwatakịrị sị na nne ya ama alahụ ụla na ya nwa ya alahụ azụ gburu onwe ya tii n'ọnụ aka iyi tụrụ onye ọ ga-ajụ ihe mere ndụ ya gịnị ka m na-ekwu ihe m na-achọ ịkọwa abụ na agụ nwadoro onwe gị ọgbụgba ndụ ahụ edere na ngwurube nna gị eji emedo ada ngwuru ụbọchị eji eme ya eji adọ ala godoro ada ngwuru ka ngwuru ghara ijuwu n'oyi ma ọ ka ngwuru ghara ikpowu n'ọkụ iwe eje mebie ya ibutegoro onwe gị nsogbu maka na ijego mebie ọgbụgba ndụ ahụ ndị nna nna gị ji wee godo ọfọ na ọ ga-adịrị ha mma dịkwaziere ụmụ ha mma I can tell you na every altar ewubere na ngwurube nna gị wụfu onwere nke bụ maka ego mbute onwere nke bụ maka ọnwụ ike maka na ndị nna ha valuru ndụ ma na ọ bụ ndụ ka akụ ọ bụrụ agbụrụ kịta awụ agbụrụ oshi na ama agbụrụ na-achụso ego mana ihe na-achọ ịkọwara gị bụ na ọta nwa any ancestral altar ọbụla dị na be nna gị arute ọnụ gị ịbụ aka ji ọfọ ma ọ bụ ịbụ onye nna na ezinụlọ etu a medo ezinụlọ ahụ with uprightness ọ ga-adịrị ezinụlọ na mma asịgodo uri na ya president successor onye nọchiburu anya gị ma ọ bụ ya immediate father na ọ bụrụ before gị nwa biri ajọ ndụ jide ezigbo ndụ gị nwa na-ebi kịta gị nwa bụ onye bụzi onye dị nchaji gị nwa bụzi ji aka ji ọfọ nke ngwuru a ezigbo ndụ ị ga-ebi ga-anọlify whatever evil nna gị mere ezigbo ndụ ị ga-eme ebi ga-adịvet na ezigbo ndụ ndị nna gị ha ndị wubere ya bụ ọcha ka mmalụ ga
na okwu mmụọ dị n'obodo dị iche iche ewubere ya maka ọdịmma obodo mgbe gboo na-enweziri aka ji ọfọpụta anụ bụrụ onye ajọ mmadụ wee jee mee mpụ na ọtọ n'ọdị iche iche ma ya akpọwa afa na okwu ya bụ mmụọ does not make that mmụọ invalid. O nwere ike jee gbuo mmụọ, ihe ọ ga-eme ewu na mgbe ọ bụrụ o ji bicha ndụ ya ihe o bitere obodo isi eburu ihe a ga-eme ewe akpụ alụ akpụchazie alụ ezigbo mmadụ abanye ihe agawakwa n'anya ya. Etu a ka ọ dị n'ezinụlọ dị iche iche. Ka m kwụsị ebe a, nwa ajụjụ na nkụzi a cherekwa anyị na-agba nke abụọ. Sendelu meseji na WhatsApp 0813 8243 871 ma ọ bụ na-ịchọ ka agbalụ gị afa miri emi. Echefukwana na Disemba 1 na-abụ nnukwu mmemme na temple. Ọ mgbe anyị ji celebrate the friends of the temple. Ọ mgbe alụsị nọ na temple otu ịgba na ijele ji enwe festival akpọrọ Festival of Love. And ọgwa na that December 1 bụ ụbọchị mụnwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu eme birthday. Ọ na-abụ nnukwu ụbọchị na temple. Ndị niile bụ friends of the temple echefukwana na-atụ n'anya n'aka na ị ga-abịa chụọ aja na temple na December 1 na ya bụ festival akpọrọ Love Feast. Ọ katara aka mana anyị sị ka anyị bido kịta ama ọkụ ya. N'afa Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu n'ụbọchị taa. The friends of the temple and the children of the temple ya na ndị niile sonyela anyị na-aja ọnwa Ọktoba na ndị ihe niile anyị na-eme na-amasị. A sị na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ihe ọma meela ụnụ, ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Daalụnụ.